Eze aka ji ọfọ, my lord, my king, the eye of the gods, eze mmụọ, aka ji ọfọ, akị nwa mama, aka ji ọfọ. Ọkwara m na-akpọzi kezi nke ịfụ mme ka ọ na ịmazị m. Ọkwa na ofu obodo akwa, ofu ihe ka anyị na-eme o, ofu ihe ka anyị na-eme. Onwe okwe n'ihe dị iche anyị na mmọnwụ nọ na anyị na anyị na-ebuzi afụ ọnụ wee wụrụzịa mmọnwụ Krismas. Eze mmụọ, eze mmụọ dị mma, nwa eze nwaanyị ọcha, ịgba agba mpa ọkụ na-ahụ n'isi, aka ime ọma, gbanụ m Krismas. Ewo, ewuchi m Jizọs. Anụ anụ ọfịa a na-agbara gị Krismas, kịtịkpa gbagbuo gị. O nwere gị nyere ndobere gị anụmanụ ichere na ọnwa na ọ gị nwa ọkwa gị ka papa gị riri ego ụmụnna anyị na Krismas ya. Obi ya ka gị bịa basị mgbara gị Krismas. Ndụ mbụ chi n'ihe dị ọkpa na-abụ enu anụ ọfịa a na-agbara gị Krismas.